Tochukwu mara ife ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o n'ụwa o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi. Obele dị sọ nọkwa egwu n'ibe ọzọ. Egwu ka mụ ji ibe ọzọ. Egwu nna gwụrụ chi mụ na bela dị sọ nọkwa ya na ndị egwu. Egwu ji bi elu ya ka mụ ji bi ya o. Ịmara ịnọdụ n'ụwa ka ị na-ayọ chi gị. Ịnọdụ n'ụwa ị na-ayọ chi gị. Egwu ji bi elu ka anyị bi ọzọ. Ifeọma ka ị na-ayọ chi ngwu Chukwu meri anya. Mana ịnọdụ n'ụwa ka ị na-ayọ chi gị. Egwu malụ marụ nnụnụ. Ọ dị a nwanne m o. Ọ bịara dị Sọnde, eze nwefọ na nam. Aka ji ofu egwu n'ime Igbo be anyị. Ọ dị a nwanne m. Tochukwu mara ife ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o n'ụwa o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o n'ụwa o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'iru o. Ọzọ chi mara echi niile o. Enwe mụ dibịa jụọ gị mara echi. Enwe pastọ mara echi niile o. Ọrụ ozi opopu ka m na-ajụ gị o. Epopu ka mụ na-ajụ ajụ ịmara echi niile o. Ọrụ ozi bishọp nye aka m na-ajụ o. Omigbo bụ anyị echetoka aka echetoka aka mana ịnọdụ n'ụwa ka ịlaghị ochi. Ịnọdụ n'ụwa ịlaghị ochi. Ifeọma dị n'ụwa ka nlaghị ochi. Ifeọma nlaghị ochukwu ka nkọwalụ. Ọrụ oziba ka ọkwa ebe enwe nwe. Ọrụ oziba ka ọrụ ebe enwe nwe. Ogologo ndụ narị isi ike ka anyị ga ọzọ. Ọrụ ọzọ gwa ndụ bụ isi ihe o. Onye dị ndụ bụ nya ya ebi elu. Onye dị ndụ bụ nya ya ebi elu. Ịmala ịnọdụ n'ụwa ala ya olisa. Tochukwu mara echi niile o. Onye nje nke nwa dibịa ka ọ malụ ya ma o. Enwe dibịa mana ọ ya agbalụ gaba. Enwe mụ dibịa ọchịla ma bịa lana. Wee fọ ya agwa gị na ihe wee chi. Wee fọ ya agwa gị na ihe enwe gị echi. Ifọ ya agwa gị bụ na ihe akpata ego echi. Ịma na ihe enweta ego gị ka enwe lụrụ ọrụ. Wee jezie nweta ego ga lụọ ọrụ olu. Enwe mụ dibịa mana ebe ọ ya agwa gị. Ọ sị gị chebe eche ada agwụ agwụ. Ọ sị gị chebe eche eche na agwụrụ agwụ. Wee jee ka pastọ ka ọ bịalị ya ebelenu. Enwe mụ pastọ nọ ya ebebele. Wee bụ ya agwa gị na ihe enwe gị echi. Ịma na ihe enweta ego gị ka enwe ebele ụya. Ọ sị gị nweta ego ka egote olive na oil o. Ọ sị gị nweta ego ka ego ego Baịbụl. Ọrụ ozi Baịbụl ọgwa ka ihe eji kpebele na ya akpata ego echi. Wee jezie nweta ego gote nwa elu elu ji ebele. Ọ sị gị chebe eche echi ada agwụ agwụ. Ọ sị gị chebe eche echi ana agwụrụ agwụ. Tochukwu mara ife ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o. Ụwa dị n'iru o. Ọ dị a nwanne m o. Sije, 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 sa, sije, sije, sa, sije, sije. Tochukwu mara ife ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, n'ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o n'ụwa o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, n'ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, n'ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o n'ụwa o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, n'ụwa dị n'iru o. Obi Igbo bụ anyị etieto kaka. Ọrụ na-eze m ibe etieto kaka. Ọrụ ozi Igbo bụ anyị na-echi ga-adị mma ibe na-akwa na mbara. Ọrụ na-eze m Igbo na-etinye adị mma. Egwu nọ na-etinye aka m nọ na-etinu. Ọhịa pụta ụwa ka ọ naghị ochie ya ọma. Obere na-eso nọkwa nya na ndị egwu ya o. Egwu ndị bi ụwa ka ndị bi ọzọ. Ọ na-agwa egwu a ka ya na-arụrute onye mmakọ na onye nwewe onye nwewe ewu. Egwu ndị bi ọzọ ya ka mụ nọ na-etinu. Egwu ndị bi ọzọ ya ka mụ nọ agụ. Omi Igbo bụ anyị etieto ka aka. Onye pụta n'ụlọ ụtụtụ teta ụla nwanne m. Omi Igbo bụ anyị ya kele chikwu ọgwụ akụlụ. Omi Igbo bụ anyị ya kele olisa. Omi Igbo bụ anyị ya kele chukwu. Ọ bụrụ n'ike ka anyị ka anyị ji dị ndụ. Ọ bụrụ n'ike ka anyị ka anyị ji dị ndụ. Omi Igbo bụ anyị ọgwụ ọgwụ akụlụ chukwu. Ọfọ na-abịago ọgwụ nwụrụ ọnwụ o. Ọfọ na-abịago ụwa nwa na-aba mmụọ. Omi Igbo bụ anyị ụfọdụ nwụrụ na 5 o. Omi Igbo bụ anyị ụfọdụ nwụrụ na 10 o. Omi Igbo bụ anyị ụfọdụ nwụrụ na 20. Omi Igbo bụ anyị ụfọdụ nwụrụ na 30. Onye pụta ụla biko kelechi. Ọ bụrụ n'ezi omume anyị ka anyị ga-eme ya ụwa. Omi Igbo bụ anyị ụgwọ ọgbakọ n'ukwu ka anyị ji dị ndụ. Omi Igbo bụ anyị na-etinye adị mma. Ome na-eti egwu na-etinye adị mma o. Egwu isi m wepụ ihe chukwu maka nụ. Egwu isi m wepụ ihe chukwu maka. Egwu ịbụ ọmọkwa fiọma na-elo. Tochukwu mara ife ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, n'ụwa dị n'iru o. Tochukwu mara ife ga-emechi o n'ụwa o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, n'ụwa dị n'iru o. Oke mere nke ịtọkwa echi ga-adị mma o. Ebe na-adị Sọnde kwuru na echi ga-adị mma o. Obe na-eti egwu ọgwa ndị ugboro mụ. Ọ ndị ọgbọ mụ ma ha nọ na Naịjirịa. Ụfọdụ nọ na Naịjirịa na-achụkwu aka ha. Mana bere adị Sọnde kwụsị na echi ga-adị mma o. Ụfọdụ ndị ọgbọ ma alaba obodo oyibo nụ ebiri. Ụfọdụ agbata ga-akwụ nwe gbalụ na akwụ edebe. Ụfọdụ agbata ga-akwụ nwe lụ ụlọ na mkpụwe. Ụfọdụ agbata ga-akwụ nwe goe moto nwe gbawazi ya. Maka na bala adị Sọnde kwuru na echi ga-adị mma, echi adịgo mma. Omi Igbo bụ ahụ na fụrụ na echi adịgo mma. Omi Igbo bụ anyị ọma timiwo ma o. Ị ma na egwu ojii bụ ụwa ka anyị na-enu. Egwu ji bụ elu nye aka m ebi ya ndị obodo anyị na egwu ji bụ ụwa ka nọ na-agụ. Wee nọdụ n'ụwa na-ebebele. Echukwu kere akwa oyibo ya nyinye mmiri ọya ala. Ụbọchị Chukwu kere mmadụ ka o kere ibe ọya bụ nwa debe. Echukwu kere ibe na dị Chukwu eke ego m egwu. Echukwu kere ibe na dị na Chukwu eke ego m egwu ka ndị tinye egwu. Mana onye nọdụ n'ụwa ya na-ebebe. Omi Igbo bụ anyị mbido egwu. Ị ma na onye nwere nwayọọ ka ọ dịla anyị mma o. Ka anyị nwere nwayọọ ka ọ dịnụ mma o. O ji nwayọọ n'ụwa nọ na-emelụ arụ. O ji nwayọọ leze ọ na-emelụ arụ. Gọvanọ lọ ka o zuola anyị. Gọvanọ lọ ka o zuola anyị n'ibe na-agwa na mbara. Chukwu kelakwa oyibo ya nye ya mmiri ọya ala. Omi Igbo bụ anyị na-eti egwu. Ọra na eze m Igbo unu jisi ike o. Okwe na-emere nụ ya jisie ike o. Okwe ya na-alụ n'ụwa ka ahụ bụ ọrụ ya. Omi Igbo bụ anyị ụfọdụ na-eti egwu, ụfọdụ na-eti egwu. Omi Igbo bụ anyị ụfọdụ na-alụ ọlụ aka o. Ọ dị nwanne m o, na solar fee. Ọ dị nwanne m. Enwe na customer is always right na so my brother. Ọ dị nwanne m left and right. Omi Igbo bụ anyị bido egwu. Ọra na eze mmigbu unu jisi ike. Nwayọ nwayọ ya bụ ijenu. Ịma na onye nọdụ n'ụwa ya na ebe ebe. Echukwu lote m ka lote ndị otu m. Echukwu lote m lote nne m agwụla egwu. Echukwu lote m lote ụmụnne m. Echukwu lote m lote ndị ọyị m. Ịma na olote m na ga elote m. Na bela nso n'ogwegwu ga m na-etinye. Egwu eji malụ m nya ka m nọ na-etinye. Egwu eji malụ m ka nọ na-etinye. Okwujọ mmadụ na-ezu ọbụ gị bụ Chikelie ibe na-ajụ ya. Okwujọ mmadụ na-ezu ọbụ gị bụ Chikelie. Onye bịa lenu biko mebụ ụwa gị. O imetụ ụwa gị na ọya adịlị gị mma. Ogbu oge na-eze na onwele pụlani o ka m kwue. Ọra na-eze m Igbo na mma egwuregwu. Bịa bịa. Egwu jibe m onye aka m na-etinye egwu eji malụ m. Mana ya nọdụ n'ụwa ka ọ na-ahịa ochie ya. Abụọghị nwanne m Chukwu debelu m ihu. Onye ọma abụọghị gị bụ igwe eke. Onye ọma abụọghị ọkwa gị bụ igwe eke. Abụọghị mgbaga Chukwu na-emelu m ihu. Onye ọma abụọghị abụọghị mesesie. Abụọghị mgbaga n'azụ mgbosi niile. Etu ọ na mmanya jụrụ oyi na onye enye gị ya. Onye ibe ị chọrọ n'ụwa na ihe nweta ya ebe ahụ. Onye ụmụ abụọ ebigo zere ndị ọmụ. Okwu okwu n'ụwa na onye egwu uche ka kwue. Omenne n'ụwa na onye bibe dị mma abụ ojikwa eke. Mana onye nọdụ n'ụwa ka ọ na-ebe ebe. Abụghị nwanne m biko jisi ka emesisi nwanne m. Abịa n'ụwa ka ya na-azụ n'uche. Onye lusie n'ụlọ biko kene oli akụ gị ngwuwe. Ogole mmanụ obi dị ahụ dịka oji ọgwụ mụ abụghị. Abụghị nwanne m Chukwu na-ebeli m Chukwu na-ebeli m Chukwu na-ebeli m ebe dị ala ọrụ. Ọ dị nwanne m o. Sije, sije, Sọsọ Chukwu mara ife ga-eme echi n'ụwa dị n'ihu. sije, sije. Ice water. Sọsọ Chukwu mara ife ga-eme echi n'ụwa dị n'ihu. Onye eche na-eti egwu m. Onye eche n'otu na mụ ya ajụjụ ajụjụ enu. Edo ọdachi ya nke kasị na ọdachi ekwe. Ọmụ Igbo bụ anyị bụ ekuzi na-ajụ anyị. Kedu ọdachi m nke kasị na ọdachi ekwete. O jụrụ onye izizi ma n'ọzi ya. Onye izizi na-eze si na ọnwụ bụ na ọdachi. Onye igbo si na ọnwụ bụ na ọdachi ekwe. Onye ito na-eze si na ọnwụ bụ ọdachi o. Ọrịa momi gwara momi ma ekwetesigo. Onye ma na onye nkụzi na-agwa anyị. Onye nwụrụ ọnwụ n'ụwa ndị bebe ka ọ bụrụ ọdachi na bebe. Onye nwụrụ ọnwụ ndị bebe ka ọ bụrụ ọdachi na bebe. O mmiri ozo na-ezokwa ya bụ na ọdachi. O mmiri ozo na-ezokwa ka abụ bụ ọdachi. A sị na mmiri ozuzo zozie n'elu. Onye ya kwụsị abịa na onye nwe nje ahịa. Onye na-alụlụ Igbo na onye nwe nje ahịa. Onye na-alụ olu gị, mana onye jere okwu ọnwụ ibe na-agwa na mbara, mana onye nọdụ n'ụwa ka ọ na-ahịa olise omigbo banye echedo ka ka egwu ya na-ana. Omigbo banye cheko chere n'oge ọzọ karịa. Omigbo banye chedo n'iti n'oge ọzọ ahịa abịa abịa, mana onye chere ntị na ahịhịa egwu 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 jibelu ya ka mụ nọ na-eti egwu eji mmalụ mụ, mana elu ọdụ n'ụwa gị na-aya ochi egwu malụ marụ. Tọchukwu mala ibe ga-emechi o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'ihu. Tochukwu mala ibe ga-emechi n'ụwa o. Sọsọ Chukwu mara ife ga-emechi o, ụwa dị n'ihu. Ọ dị a nwanne m, ọ bụ ha dị Sọnde eze nwafọ na anamụ aka ji ofe bụ ugbo na mba abụọ na na ya achịcha na agwa. Ọ dị a nwanne m site.